ọnwa atọ ndị Igbo bụ Septemba, mana nke Ọgọst bụ nke ndị oyibo. Amachi na-achị azụ 500 years, 1000 years ago. Maka enwere ike ogologo onye asị na ụlọ ka esi eme ya. Mana anyị na-achị azụ ebe o bidoro. Maka nye bụ onye a na-akpọ nri. Nye bụ onye a na-akpọ nri bụ the son of Mary. Nye bụ Mary bụ the son of Eri. Nye bụ Eri bụ the son of Gad. Nye bụ Gad bụ the son of Jacob. Nye bụ Jacob bụ the son of Abraham. Now Abraham was the son of Eva. Now Eva was the son of Shem. Now Shem was the son of Noah. Now Noah was the son of Adam. Now Adam was the son of God. Also I can see where was the son of God. Where you can see the early line in the man. Where all these qualities. The quality of the first man is the quality of Nwe, who is a priest. All everywhere developing in a metal. Ebido ma nje ma ọzọ ma elu na ala ọ dị mabara olugbu aka gba ihe niile a na-eri ma ji. Ọnwa asatọ bụ the greatest ceremony in Igbo land. Anyị na-agụ arọ, ọnụ na-agụ arọ, ndị ọzọ na-agba ọfara. Ebido nta ji gbaba ọfara, eze nwere ọtọriti wee nye mmadụ wee jee n'Ọnịcha wee tinye na-akpọ ọfọ na alọ. Otu ihe n'ala ọkụ na-alọ ka a na-akọ ọfala ewekọwa ji ọfala maka ịma ndị ọchọrọ ka asị asị ọfọ na-alọ ọfala wee werezie. Mana ndị Igbo adịghị eme ọfala, ndị Igbo na-agụ arọ. Ịgụ arọ ahụchakwa ndị ceremony like ọnwa asatọ. Maka ihe bụ ịgụ arọ bụ na arọ chọọ ịbịa, ndị Igbo niile ma ndị obodo niile eje na be na palace. Abụta na palace, His Royal Majesty eze nri ewee gbuo amụma wee gbuo oge arụ ọzọ ya adị. Ọnya bụ igbu arụ ogbuo oge arụ ọzọ ya adị ma jụọ ya eme ọfụma ma mmadụ ọ ya abụrụ nne. Eze nri bụ almost a god. Ihe ọbụla okwu mgbe ahụ eze nri kwuru erikọwala anyị. His Royal Majesty na-agba egwu na-abụ. Eze nri na-agba egwu na-abụ ọgba uzie ọgba Igbo eze egwu na-abụ ka eze nri na-agba ọgba ha na-egwu ọzọ. Ndị kabinet ma ndị njem oge ahụ agba ya okirikiri elu ya pụọ ọ na-agba egwu ọzọ. Egwu na-aba ya afọ eze ka o nwere ike ịgba eze nri. Ewebe n'ọnwa asatọ anyị na-eme ọnwa asatọ bụ a period of time that is blessed in Igbo land. Onye ga-ejiri enwe ịnata ihe a na-akpọ general return. General return bụ a period of time ụmụ ikorobịa dị anata, ụmụ agbọghọ dị anata, ewee nwee ndị celebration. Mgbe a ga-eji etu ụmụ nwaanyị ya anọ, mgbe a ga-eji ama ceremony niile ma ndị nze na-eti echiche ma ndị ọzọ na-eti ọzọ. These are a very important period in Igbo land. Kedu ka esi eme ya? N'oge gboo a na-eme ya mbọsị afọ. Mbọsị afọ ka eji eme ọnwa asatọ n'oge gboo. Ọ ga n'izu ka nna-achị azụ 500 years ago. Mbọsị afọ mbọsị oyi na-egote afọ ka ndị ọgọ na ndị ikwu na ibe na ndị nwa dị anaghị anata wee dedelu mbọsị afọ. Ụmụ agbọghọbịa ma ụmụada ndị mmeri na-anaghị azụ na be nna ha, ndị na ha ngwụrụ ahụ ọ na-achị azụ na be nna ya jee mee ceremony in preparation for ihe a na-eme. Then n'oge gboo a na-agwa unu today a na-awa ji ọwakere dịka ịma na igwe awago ji igwe wetazi elu wee ezi anyị a particular day. So that time ihe na-eme bụ eje na aja maka ibe n'ụlọ ụka. Ndị ụka nwere ike gụọ ebere n'aka onyinye anakọta onyinye ewezi nọ ndị dị nkwadebe ga-agbagote ji analụ onyinye ori nsọ. Ọ ibe a na-eme. So ndị nze na ndị ọzọ n'oge gboo na-eje n'aja iprifai n'ogweri, ndị ọzọ anọ n'ọgbọ atazie n'ọgbọ otu ha esi ebe a na-apụta. Oge ahụ ime aga n'aja ana ma ọ niile ekwezi okwu. Ndị niile ga na-aja ana ada anata. Adị mmadụ 20 nketa aga n'aja ana ọ nwere ike bụ mmadụ esiri anata. We were the purity of the ceremony. So that ceremony is the highest in Igbo land. And I'm happy
see that Royal Majesty has brought a day after his ceremony, which is the best ceremony connected with Ọnwa Asatọ. This is a day today. So that Ọnwa Asatọ day is a day that has been established by His Royal Majesty, and we thank him for that. There are so many stories connected to Ọnwa Asatọ, but because of want of time, I think I have to stop here. Thank you very much.